Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Anyị kwesịrị inwere onwe anyị ka anyị wee bụrụ onwe anyị, ịbụ onye Chineke kere anyị ka anyị bụrụ, na-enwe mkpebi nke onwe anyị, na-ebi ndụ nke anyị, na-ebi ndụ dị ka Chineke si chọọ, bụ igwe ka ndụ anyị gara aga na-emegharị anyị anya, ma ọ bụ ndị si n'oge anyị nke gara aga. Moses gbara ọsọ, Chineke zighachi ya azụ. Ha ga-agbara ọsọ, ma Chineke gwara ya ka ọ laghachi azụ. Ugbu a, kedu maka Elaịja? Agaghị m abịa wee oge anyị wee kwuwe ihe ndị a niile, n'ihi na enwere m akụkụ ozi dị isii. Ebidobedị m na nke mbụ. Elaịja gbarala Jezibel ọsọ. Ya gbara ọsọ gaa n'ọzara, ike wee gwu ya. Ya nọrọ ọdụ n'okpuru osisi nke a na-akpọ osisi Junipa, ihe ọbụla nke ahụ bụ, wee chi ịnwụ. Ma Mozis mere bịa zie ya ozi, ya wee mechaa n'ikpeazụ gaa n'okpuru okwute gaa guzoro. Otu o si dị, ya wee nụ olu nke Chineke nke na-eji nwayọọ were abịa. Akwụkwọ nsọ nke Amplified si, Chineke wee sị ya, gịnị ka ị na-eme n'ebe a? Ọ bụrụ na ị nọrọ n'ọnọdụ nke siri ike, ihe ị na-eme gị na-anọgharị ọdụ, gị na-abatara onwe gị ebere ụbọchị niile n'ihi na ị nọghị n'ebe ị chọrọ ịnọ. Mgbe ahụ, o nwere ike Chineke na-agwa gị n'abalị a sị, gịnị ka ị na-eme? Ebe ọ bụla nke Chineke nwere anyị, ọ ga-enye anyị amara ịnọ ebe ahụ na agwa dị mma. A sị m na ebe ọ bụla nke Chineke nyere anyị ka anyị nọrọ, ọ ga-enye anyị amara nke ịnọ ebe ahụ na agwa nke Chineke dị mma. Ị maghị ụdị mkpụrụ nke ị mịrị ruo mgbe a pịwara ya. Ị nwere ike ịga nzukọ ihe ọmụmụ niile dị iche iche maka mkpụrụ nke mmụọ nsọ, na-aga ebe a na-agụ maka ịhụnanya, ọṅụ, udo, ndidi, ogologo ntachi obi na njikwata onwe, ma ị mabeghị na ị ga-agali njem na mkpụrụ nke mmụọ nsọ ruo mgbe mmadụ mejọrọ gị ma ọ bụ kwaa gị aka. Ya mere, echekwala na Chineke agaghị ekwe ka ị banye n'ebe ndị siri ike. Ọ gaghị ahapụ gị naanị ka ị gaa, ọ ya ga-eduru gị baa ebe ahụ. Ma mmụọ nsọ Chineke dubara Jizọs n'ọzara ka ekwensu wee nwaa ya ụbọchị 40 na abalị 40. Ọ gaghị arị ya ebe ahụ n'ihi na o furu efu. Mmụọ nsọ Chineke dubara ya ebe ahụ ka e wee nwalee ya ma lee ya. O legidere anya, chịpụ ya na ekwensu, ma mee ka ekwensu mara na ọ gaghị akpọrọ ya isi ala. Obere nwa David gara guzo n'ihu Goliat tupu ya abụrụ eze. Ka m gwa gị otu ihe, n'agbanyeghị otite mmanụ nke nọ na ndụ gị, ma ọ bụ ihe a kpọrọ gị ka ime, ma ọ bụ ngọzi nke Chineke nwere wee nye gị, dị ka ị na-agbara ihe ụfọdụ ọsọ, ị gaghị ekpu okpueze ahụ. Agara m gaa guzogide nna m, mere m ji nwee ike ịnọ n'ebe a n'abalị a, ya na ihe ndị ọzọ niile nke nọ na ndụ m nke m kwesịrị iguzogide. Ma ị ma, ọ bụrụ na mmadụ kpara gị agwa ọjọọ, ọ bụghị na ị ga-aga n'ihu ha nọrọ ọdụ gị na ha ekwuo ya. Chineke nwere ike ịchọ ka ị gaa gwa onye ahụ, mana emela ya n'ihi na m kọrọ gị maka nke m. Ị ga-ekwesị ịnụ n'aka Chineke tupu gị aga ime ya. Chineke anaghị emeso mmadụ niile site n'otu ụzọ. Ọ bụghị n'ihi m mere otu ahụ bụ na ị ga-emerịrịla ya, mana n'ụzọ ọ bụla nke isi mee ya, ị ga-agarịrịla gaa guzogide ya ma dozie ya. Ọ bụrụgodị gị na enyi gị, ezi enyi gị, nọrọ ọdụ wee kwuo maka ihe o mere gị na otu o si metụta gị banyere nke ahụ, ịgwa ya na ekwesịrị m ịgafere nke a, ekwesịrị m ime nke a, ma gaferekwa ya. Ka ihe ị na-eme ebe a n'oge nke abụọ, ya sị, gịnị ka ị na-eme ebe a? Ọ bụrụ na ị gụọ Ndị Eze nke mbụ isi 19, Chineke gwara ya, achọrọ m ka ị si n'okpuru okwute ahụ pụta, laghachi ebe ị siri bịa, laghachi n'ọrụ gị, tee ndị amụma ọhụrụ otute mmanụ, tee eze ọhụrụ otute mmanụ. Ma ahụrụ m ihe o kwuru n'anya, ọ sị, tee Ịlaisha etute mmanụ ka ọ nọchite anya gị. Onye ma otu ọ ga-adị ya. Ọ bụghị naanị na m chọrọ ka ị gaghachi n'ọrụ, Joyce na-abatara onwe ya ebere. Achọrọ m ka ị bido na-azụlite ndị ga-anọchite anya gị mgbe ị ga-alaghachi n'aja ebe isi. Chineke, imeela. Obi dị m mma maka nke ahụ. Ọ dị mma. Kedu maka Jona?
enu nwanne, nke a buru ibu nke ukwuu, anyị ga-aga gụọ ya. Jona isi mbụ. Jona isi mbụ amaokwu nke mbụ. Okwu Chineke wee bịakwute Jona sị ya, bulie gaa na Ninive, obodo ahụ nke dị ukwuu, ma gaa kwuo okwu megide ya, n'ihi na ihe ọjọọ ha rigotewo n'ihu m. Ma Jona ebulie na-achọ ịgbalaga, nke pụtara ịgba ọsọ, gaa Tashish site n'ịnọ n'ihu nke Onyenwe anyị dịka onye amụma ya. Ma ọ bụrụ na ile anya na ihe osise, Tashish nọ n'akụkụ nke ọzọ site n'ebe Chineke si ya gaa. Ndị ụfọdụ nwere ike ị na-agba ọsọ na-agbaga n'akụkụ nke ọzọ site n'ebe uche Chineke nọ. Ugbu a, ọ dị ka otute mmanụ ọ bịakwasịrị m ịgwa ndị na-ele ihe onyonyo m anya okwu n'otu nkeji. Echekwala na amaghị m na ị nọ n'ebe a, na ndị m na-agwa bụ naanị ndị nọ ebe a. Onye ma mmadụ ole n'ime unu ndị ma n'ime ime ala obi ha na o nwere ihe nke Chineke chọrọ ka ị mee? O nwere ike nwa ọkpụkpọ oku Chineke n'ime ndụ gị, gị kpebie na ị ga-aga azụmahịa, ma ịma ihe mere na ọ gaghị enwe isi. Ọ bụrụ na ị na-agbara Chineke ọsọ, si n'uche Chineke banyere ndụ gị na-agba ọsọ, ike gakwa agwụ gị n'oge na-adịghị anya. Ma ị ga-azọchapụrụ onwe gị ọtụtụ oge n'ime ọzara, dịka Jona, onye nọrọ n'afọ azụ ọtụtụ oge. Ọ bụ ihe tọgburu onwe ya na o si n'ebe Chineke nọ gbapụ. N'amaokwu nke 17 isi nke mbụ, ọ sị na Chineke wee kwado oke azụ ilo Jona. Ma Jona nọ n'afọ azụ ụbọchị 3 na abalị 3. Isi nke abụọ na-ekwu maka nke a niile. Ihe mmata nke dị n'afọ nnukwu azụ, ahịhịa nke mmiri kechidere ya n'isi, ma ebili mmiri nọ na-abịa na-akwagharị ya. Ị nwere ike iche nnọọ otu ebe ahụ ga-esi jọọ njọ. Ma n'ikpeazụ, mgbe o kpere ekpere, azụ ahụ agbọpụta ya. Isi nke 3 amaokwu nke mbụ, ma okwu Chineke abịakwute Jona nke abụọ wee sị ya, bulie gaa na Ninive. N'agbanyeghị azụ ukwu ole o were. Ị na-aghọta ihe m na-ekwu? Chineke agaghị agbanwe uche ya. Bịa, nwere ihe na-aghọta ihe m na-ekwu n'abalị a? Onye ma azụ weele ole loro m tupu m emechazie si Chineke bụ Chineke, aga m eme ihe n'ụzọ nke ya. Ụbọchị ole nke m tụfuru n'ime ọzara, ugwu ole nke m gbagharịrị gburugburu otu oge ahụ, ma rụzie n'oge ikpeazụ mgbe m bịara mata na Chineke ka m ama ihe. Amen, amen, amen. Ugbu a, ka anyị kwuo okwu maka ụzọ dị iche iche anyị si agbara nsogbu anyị ọsọ. Ụmụ ururu ihe na-enweghị isi. O nwere ike onye ọbụla na-eme ya, mana anyị achọghị ịhụta ya dịka ihe a na-ekpupere anyị n'ụbọchị taa. Otu n'ime ụzọ nke anyị si agba ọsọ bụ inye ngọpụ. Luk 14 amaokwu nke 18. Ma ha niile were otu olu na-eme ngọpụ, yọọ ka a hapụ ha. Onye nke mbụ si ya, azụrụ m otu ala, achọrọ m ịga lekọta ya, ana m ayọ gị kwere m ka m gaa. Onye nke ọzọ asị na ya zụrụ ịnyịnya buru ibu ọhụụ, ya chọrọ ịga legharịa ha, ana m ayọ gị kwee m ka m gaa. Ma nke a kachasị atọ m. Ma nke ọzọ sị na ya lụrụ nwaanyị, ma n'ihi nke a enweghị m ike ịbịa. Biko nyetụ m ohere a. Ma ịma nke a bụ eziokwu niile, mana ama m na ụfọdụ n'ime unu achọghị ya. Ịma, ọtụtụ ndị mmadụ na-eji ihe mkpesa na ha agaghị arụrụ Chineke ọrụ n'ihi na ha nwere ezinụlọ. Ọ dị mma, ka m jụọ gị ajụjụ. Mgbe Jizọs kpọrọ ndị na-eso ụzọ ya, ha hapụ ihe niile, hapụga ọrụ ha na-arụ wee soro ya, ọ bụ icheghị na ha nwechara ezinụlọ? Pita nwere nne nwunye ya, nke a pụtara na o nwere nwunye. Nke a pụtakwara na o nwere ike ịnwe ụmụ. Onye ọbụla nke kwuru na o nweghị ihe ị ga-emenwuru Chineke n'ihi na ị nwere ezinụlọ,
ị chọghị ileghara ezinụlọ gị anya, naanị ime ịgara Chineke otu ozi. Mana onye ọbụla nwere ihe nke Chineke chọrọ ka o mee. Onye ọbụla nwechara ihe nke Chineke chọrọ ka ha mee. Onye ọbụla nwere ihe nke Chineke chọrọ ka ha mee. Onye ọbụla nwere ihe nke Chineke chọrọ ka ha mee. Ya mere, gịnị bụ ngọpụ gị? Eziokwu, achọghị m isonye na ihe ọbụla nke a na-eme n'ụlọ nzukọ. Emere m ya mbụ, ha emejọ m. Gee ntị, emejọọla m nke ukwuu n'ụlọ nzukọ, nke m chere na agaghị m esi n'ime ya pụta. Echekwala na ị na-aga n'ụlọ nzukọ ya pụtara na agaghị emejọ gị. Ọtụtụ mmadụ ndị dị njọ nke ụwa nọ n'ime ụlọ nzukọ. Ma ihe a ga-akpachapụ anya bụ ka anyị ghara ịbụ otu n'ime ha. Amen. Gịnị bụ ngọpụ gị? Ị ma na ebidoghị m ije ozi a n'ebe o buru ibu. Ebu m ụzọ bido ya ịkụzi akwụkwọ nsọ n'ụlọ mgbe m dị ihe dị ka afọ 36. Ma mgbe ahụ m mee nke a afọ 5. Mgbe ahụ m rụọ ọnụ n'ụlọ nzukọ nwa obere oge. Ebidodị m ije ozi a ruo mgbe m ruru afọ 42. Ebidodị m ruo mgbe ahụ, ma enwere m ụmụ 3 ndị na-eto eto na otu obere nwa. Ya mere, ịgwakwala m na o nweghị ihe ị ga-emenwuru Chineke n'ihi na ị nwere di, ma ọ bụ ị nwere nwunye, ma ọ bụ na ị nwere ụmụaka, ma ọ bụ na ị nwere ihe ndị ị na-eme, ma ọ bụ n'ihi na naanị gị nọ. Amen. Nke a bụ otu ezigbo ya. Nke a nwekwara ike ịdị mma. Enweghị m onye ga-enyere m aka. Ọ dị mma, mgbe m lụrụ di aga m efe Chineke, ma ọ bụ mgbe ụmụ m toro m efewe Chineke. Enwere m ike ịgwa gị na ị nweghị ngọpụ? Chineke ga-anabata ya n'ebe ọ nọ. Ọ bụghị na o siri ike. Aka m bụ nwatakịrị, akaala m nka, agụghị m akwụkwọ dị mma. Ndị Galatians 6 amaokwu nke 13. Ma a kpọrọ unu bụ ụmụnna na nnwere onwe. Onye ọbụla tie, enwere m onwe m. Ekwela ka nnwere onwe gị bụrụ ihe ga-enye anụ arụ gị ike, gị wee nwee ohere iji nwee ngọpụ n'ihi ihe nke ị na-achọ. Ike agwụla m ị na-ege ndị mmadụ ka ha na-ekwu maka ihe kwesịrị ha. Ka m jụọ gị ajụjụ, olee mgbe gị onwe gị nweta ihe ruru gị? Olee mgbe nke a bụ ihe dị mma maka nke ahụ ịnapụ m ihe ruru m? Amen. Ewekwala iwe, mana aghọtaghị m nke ahụ. N'ụbọchị ndị a, onye ọbụla nwechara ihe ruru ya, mana ndị kwere ekwe n'ezie nke a bụ ihe jọgburu onwe ya. Enwere m onwe m ime ihe m chọrọ, ọ bụghị maka ọ na-emejọ onye ọbụla ọzọ. Nke a bụ ihe akwụkwọ nsọ kwuru. Anyị na-emehie Chineke, anyị ewere ihe ngọpụ so ya. Anyị na-enye ngọpụ n'ihi na ya etobe n'ime mmụọ. Ike agwụla m, obi adịghị m mma. Ike gwụrụ m, biko, obi adịghị m mma. Ahụ na-agbakasị m n'abalị a. Si ike ya na mmadụ imekọ ihe. N'ụbọchị taa, enwere m ụbọchị ọjọọ. Ngwa, aga m agafe na ihe nke ọzọ. Ekwuwe ya, ngọpụ bụ ihe ụgha ekpugidere ọtụtụ ihe. Ihe nke ọzọ, ụzọ nke ọzọ anyị si agbanarị ihe ruru anyị n'aka ime site na agwa anyị bụ ịta ndị ọzọ ụta. Ọ bụ gị mere m ji bịa ọrụ n'azụ oge. Ọ bụrụ na ekwentị m akụ ya, agaghara m abịa n'azụ oge. Gịnị mere ị ga-eji ga-ahapụ ịza ekwentị? Kedu maka itetetụ n'oge? Nke a ga-ewe gị ịlakpu n'oge ka ị nwee ike tete n'oge, ma ọ bụ mee ihe ụfọdụ n'abalị. Ọ bụghị inye ngọpụ kwa ụbọchị ruo n'ụbọchị ihe ijiri bịa n'azụ oge ebe ọbụla ị na-aga.
lee, ọ bụrụ na ị nwere nsogbu nke ịga n'azụ oge ebe ọbụla nke ị na-aga, nke a bụ nsogbu gị. Nke a bụkwanụ nsogbu nke ị kwesịrị ilebara anya ma ihe ị ga-eme ya, n'ihi na ọ naghị eme ndị ọzọ nke ọma. Ka ọ ghara ịbụ mgbe niile gị nwa ka a na-eche, mana ọ bụrụ ha na ị na-enye ngọpụ maka ya, mgbe ahụ ị gaghị esi na ya nwere onwe gị. Ama m na unu ka ga-ahụkwa m n'anya ma m kwuchaa ka abalị a. Ugbu a, nwanna, ịma ndị mmadụ n'ụbọchị taa na-agbara ihe ruru ha n'aka ọsọ. Ndị nne na nna, n'ihi na ha achọghị ime ihe ha kwesịrị ime, ha azụzighị ụmụ ha nke ọma. Nke a bụ nsogbu buru ibu. Ọ bụrụ na nna nye nwa ya oke ihe nracha, ya ebido na-arịa ọrịa, o si nwa ahụ ka ọ bụ nna ya n'aka. Mana n'ụbọchị taa, otu ụwa si mebie, ọ bụrụ na ebere nwa Jọn rie ihe na-atọ oke rịrị ma arịawa arịa, nne ya akpọpụga ndị na-arụ ihe ahụ ụlọ ikpe. Ihe ha ji gaa arụwa ihe a na-atọ rịrịrị, nke a na-atọ obere nwa ahụ ụtọ, ya wee nweta ego buru ibu n'ime ya. Ọtụtụ ihe emebisichaala. Maka m gwa gị otu ihe, dịka ndị kwere ekwe n'ime Jizọs Kraịst na ndị na-anọchite anya Chineke nke nwe ụwa niile, anyị abụghị nke ụwa. Anyị nọ n'ime ya, mana anyị esighị na ya, anyị agaghị adị ka ya. Anyị kwesịrị ime ihe anyị kwesịrị ime. Ugbu a ka m gwa gị ụfọdụ akụkọ iwe, mana elere m anya na anyị ga-esi na ya amụta ihe. Ya mere, nne m maara na nna m na-emegbu m, maka na agwara m ya mgbe m dị afọ 9. Ọ jụrụ ya, ya wee gọnarị ya. N'ikpeazụ m banyezie na nsogbu n'ebe ọ nọ, naanị m anọrọzie n'ọnọdụ a. Ma mgbe m dị afọ 14, otu ụbọchị ya bata n'ime ụlọ, jide ya, ya wee tụgharịa si n'ụlọ pụọ. Ka awa 2 gasịrị, ya alọghachi, enweghị ihe o kwuru. Ugbu a, aghọta m otu onye ọbụla ga-esi m ụdị ihe ahụ. Nke a bụ ụjọ. Nke a bụ ụjọ ya na-atụ ya. Ọ wụ ụjọ na o nweghị ike ilekọta nwa onwe ya ma ọ bụrụ na ọ hapụ ya. Mgbe afọ 35 gasịrị ka nke a mesịrị, ya wee gwa m otu ụbọchị sị m, ndo, maka ihe m hapụrụ nna gị ka o mee gị, ọ bụ naanị na eguzogidenwu m ihe ọ ga-apụta. Ọ dị m ugbu a, achọrọ m igosi gị ihe ịgba ọsọ na-ebutere gị. Ị na-aghọta? Ọ bụrụ na ọ gwara ya okwu ma tụkwasị obi ya n'ebe Chineke nọ, ma sị, amaghị m ihe m ga-eme, mana aga m anapụta nwa m nwaanyị n'ọnọdụ a. Chineke ga-elekọta m, ọ ga-enyere m aka. Olee otu o si dị iche nke ndụ m gaara adị? Ndụ nwanne m nwoke agaara agbanwe otu o si dị, ndụ nke ya agakwara atụgharị otu o si dị. Mana echere m na nke a bụ ozi dị mkpa nye mmadụ ọbụla n'abalị a, ọ bụghị naanị ndị nọ n'ime ụlọ, ma ndị na-ele n'anya onyonyo. Ị kwesịrị ilebara ihe anya, ma n'ihi ụjọ, naanị n'ihi ụjọ, ya gba ọsọ gazuo, gba ọsọ gazuo, gba ọsọ gazuo. Mana ụta nke a butere eme ya, ya banye na isi mgbaka. O nwere ajọ ọrịa nke ịma jijiji, ya gaa n'ihu na-ana ọgwụgwọ afọ 2, nke mere na ọ bụghịzi onye ọ bụ ọzọ. Mgbe nke a gasịrị, n'ezie, onye ọkachamara ọbụla ga-agwa gị na ọtụtụ ọrịa, ihe na-ebutekarị ya bụ oke nchegbu. Ruo mgbe m wepụsịrị ihe ndị a na ndụ m, ana m enwe isi ọwụwa, ana m enwe ọkịrị mgbawa isi, ahụ m adịghị ike, ike na-agwụ mgbe niile. Ị nweghị ike izonarị ụfọdụ ihe, ị nweghịkwana ike ịgba ọsọ n'ụfọdụ ihe, n'ihi na ha ga-aga n'ihu ị na-emesi gị ike. Ka m gwa gị otu ihe, ebe ọbụla nke Chineke duru gị gaa, ọ dị na njikere iduru gị wee gabiga ya, ma kpọpụtakwa gị, nyekwa gị mmeri. Amen. Oge eruola. Oge eruola. Oge eruola mgbe ị ga-akwụsị ịgba ọsọ. Ngwanụ ka anyị kụọrọ Chineke anyị aka n'abalị a. Onye nwe anyị, ana m ekpere onye ọbụla nọ n'ebe a ekpere nke nwere ihe o kwesịrị ilebara anya na ndụ ya. Na mbụ, ka ha wee mara na ị gaghị akpọga ha ebe ọbụla nke ị na-agaghị eduru ha wee gabiga. Ma ọ bụrụgodị na o sie ike, ọ ga-abụ ihe ọṅụ n'oge ikpeazụ. Ha agaghị na-eme ya ngwa ngwa, ha ga-ebu ụzọ kpee ekpere wee nụ site n'ebe ị nọ, wee na-eme ya otu otu.
Ana m ekpe ekpere ka ị wụpụga mmụọ gị n'ebe ọ dị iche n'otite mmanụ nke pụrụ iche nye ndị mmadụ, nke inwe nkwuwa okwu na inwe obi ike, ghara ị na-agbara ihe ọ bụla ọsọ n'ime ndụ ha. Ekele m gị Onyenwe anyị n'ihi na ị napụtala ndị mmadụ. N'aha Jizọs, amen. Ndewonu. Mgbe ụfọdụ ana m eche na anyị na-agbara ihe ndị anyị kwesịrị iguzogide ọsọ. O nwere nsogbu nke nọ na ndụ gị nke ị chere na Chineke chọrọ ka iguzogide gị na-agbara ya ọsọ? Ngwa guzoro ji ka ịhụ nzọpụta nke Chineke. Chineke chọrọ inyere gị aka, ma ị kwesịrị iji okwukwe soo ya, ọ bụghị ụjọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.